Bilinu, Yenu, Kachano, Ebetete Kwazono. Ekulobia Maka Special. Obodumalu Kese Letandobia. Home of Hospitality. Animal Emewane. Jehovah Ruse Ekulobia. Umucha na Jango, ndị of
ekele unu ka njebezie n'ogbo Ekwulọbịa ogbu mmadụ na-ede mmiri n'onugbu na-ekele unu ojebeze na ezi agụlụ okwu ike ụmụ okwu ike bilinu ezi agụlụ ụbọchị adị njọ ogologo ndụ ya walụ n'ọjị webulu ogwu ojebeze na nkọ na Ekwulọbịa nkọnọ ọbụ n'ubu izi nkọnọ izi iyi na onugbu na-ekele unu ekele ọnụ anyị wejebeze na abụ nkume Aborigin n'ụlọ ga-adị Aborigin anyị na-ekene ụlọ abụrụ Igbo m wee jebeze n'ihe ọbala Ekwulọbịa ihe ọbala obi ọbala ihe ọbala obi ọbala n'onume ekene ọkwanụ nwadị anụnụ na-ekwuzinụ nwadị ana m ekene wee bịazienụ ayiye sawa ụmụ Ekwulọbịa anyị zuru keme na anyị soro egwu ife anyị na-eme karịrị akarị na anyị gbara na-asụ mgbanụ obodo Ekwulọbịa na anyị nọ n'egwu soro gba n'egwu ebe tete na anyị ruru eruo na Chukwu gosiri anya gosi isi obodo na ọdagata n'obe Ekwulọbịa Ekwulọbịa n'Igbo niile na-azụ ya nọ abịazie na transport services na anyị na-eme ya ọfụma nọ nye ka paakị Ekwulọbịa ji webozie na ọ pụrụ iche abịa na Ekwulọbịa na anyị na-eme aka ọfụma nọ anyị nwere ndị gụrụ akwụkwọ na ndị mara ife nọ na ndị kpatala ego oyibo ndị na-enyere obodo aka abịazie na ndị na-asọ mpi egwu bọọlụ na agụda agụta Ekwulọbịa bụ nọmba 1 asụsụ Ekwulọbịa na ọ bụ ụzọ pụrụ iche ndobe anyị ụmụ Egbetete ọgwa asụsụ ndụ ka na ji mara ndụ ibe anyị na-eme chara acha anyị ma elesi eme ibe ọracha aracha anyị banye na-eme na-aga n'ihu omeghe ibe na-eme Egbetete wu nnukwu obodo anaghị ama aka onye ma aka obere kwe n'isi be anyị ka anyị nọ ọkwa aka na bọkịrịbọ mana ndị nna m ochie na o nwere ife chọrọ ịya ụnụ maka na onye a na-ekiri ekiri n'ụwa na onye afadọrọ m Igbo ntụnụ ugwu azịza emere mgbaji maka na ayiri n'Igbo anyị ewejebe mba ka anyị chọba na udo na ọ bụ ya bụ ọkasị akasị nụ mmekọrịta nwanne na nwanne na ọ bụ ifukwu Udo
ebetete obodo mmanụ ka esi eme nwanne nọ obodo ekwulọbịa n'ụlọsụ ga-eme nọ ka njebe na ekwulọbịa gọta nọ ka nje zute ndị obodo ji wee biri maka na asị na ọ bụ nkiri na mba na-eghere mba nne nọ aka na-emebasa ọgba akụlụkụlụ n'obodo a na-ekwugburu anyị nọ His Royal Majesty Igwe Injinia Emmanuel Chukwukadibia Onyeneke Eze Jiofọ Second of Ekwulọbịa Ebetete ụmụ Ebetete tuwe n'igwe nwoke na-emezi ndụ ndị aka ichie na-ebetete nke onye chilu ya zelu akenebezanụ odogwu Ekwulọbịa ji eje mba n'ụwa niile nụ ide gburugburu na Ekwulọbịa gwata Chief Sir Jeje Ezekafọ odogwu CEO Jesco Oil Nigeria Limited udogwu n'ịkarịsịrị akarịsị eze nwa Chinemelụ na-agụata ezido n'Ekwulọbịa Jesco n'ugbu kenelu ihe asị na nwanne ya benyi na ọka benyi nze Chidiebere Ezekafọ the youngest billionaire in West Africa obele nwa Chukwu nyere ego ga-ezuru ọgwụwa niile omeka nne ya bilio mana ụmụ Ekwulọbịa gbata na anya manchesonatanụ ụkpaka Ekwulọbịa ji dị ebube Late Chief Christopher Onyeweke eze nwa ụkpaka na-agbara ọra nke izizi na Ekwulọbịa Ebetete ọnwa na-etiri ọra na Ekwulọbịa gwata ka mkpụrụ obi izuru ike na be Chukwu amen mana ụkpaka debesịrị n'afọ nwe lụta nne ya nụ nze Chinedu eze nwa ụkpaka junior afọ nwa bilio kedu maka ichie Sir Professor PIX Okafor Managing Director Victoria Hospital Ekwulọbịa gwata Professor of Surgery Unizik Teaching Hospital odogwu n'iso na ndị Ekwulọbịa ji were bili ka nke n'ebezi ọnụ ichie Professor Francis Okafor Ezugo mụta bilio negodunu nnukwu odogwu Chief Dr. Amangodi Ezigwe MD St. Catherine Hospital Ekwulọbịa Chief Sir Richard Nnadi Omelora 1 Ekwulọbịa gwata Managing Director Ako Oil Nigeria Limited ka nke na-emezanụ Chief Sir Albert Eze Nwafọ Ogbuefichilu aka kwa Ekwulọbịa Ebetete Managing Director Albertina Electronics Nigeria Limited odogwu bilio Oji Electronics Emogo ka njebe Port Harcourt ka mkwudo odogwu mmadụ ka m chọrọ wee bịazinụ onye ka m kwuru
Nwankwo Elioti, Managing Director Lockhart Hotels and Suites Ekwulobia Agwata Ajebori Benduna Lockhart ebe anyị na-enwe aṅụrị na Lockhart izeguruze sere Lockhart elo kasị mma Honorable Obienemo Osofia Udenigbo 1 Ekwulobia Agwata Odogwu Bilio kedu maka ụmụnne na-amụfụlụ onwefe n'anya nụ Chief Titus Anigbogu Ugwumba Agwata CEO Autumn Palace Hotels and Suites Ekwulobia Agwata Yana Chief Livinus Anigbogu Butogo 1 Ekwulobia Betete CEO Villa Park Hotels and Suites Festac Lagos State Birino Dambula Gumo Jebe America Anjesu Tendi Odogwu Ekwulobia Jibilino Nse Sam Emeka Zongo one of Ekwulobia Odogwu the incumbent president Agwadorumba Association na United States of America Chairman Ekwulobia People's Assembly na United States of America Nze Nwilo ni karisiri akarisio Oke na mochie nekwiberemo Odogwu Bilio Ibanye Ekwulobia Jafuzo na America Ekenebe Wekenebezano Chief Ejiko Kafo Oba ni yadio Kankenebezano Engineer Oke Okafor Onyekwe Odogwu Bilio Chief Okwudilezike Okiti Jesus 1 Ekwulobia Agwata Kedumaka Chief Azubiko Koye Ifemelo Nwata 1 Ekwulobia Betete Unu gadio Anjebeza na bangwa Kanje Nkwudo Odogwu Onye ka m na-ekwuzinu Chief Sa Nze Chukwuemeka Okeke Osofia Bulubulu Aka wulu no di mmadụ Ekwulobia n'onumu kenelu yekene Oji Fabric Semogo na Bangwa Wekenebezano Chief Sir Innocent Ezekafo Blessed in Norma Nigeria Limited Chief Executive
Ekwulọbịa Urban Mass Transit ọ nọ n'Enyi odogwu na ị ga-adị nna m ochie nekwa ikpere m Chief Nze Uchenna Ezeogo Ejiofor Chief Executive Jerry Kitchen Investments amala eme nwanne Eze Chidumeme 1 Ekwulọbịa Ebetete Nze Boniface Okoli Yezi Akabia nna m ochie ekwe imele m owele odogwu na etigiti nnukwu mmanwụ nọ Chief Executive Best Abino Oil and Gas Nigeria Limited Amandi Anese Prince Chukwu Mezeka na Yeze Nwabachiri Akwenwebe na Ekwulọbịa n'Onugbu kene ike na bazunanya Kanje meze na kono Kanje kudo odogwu Chief Ike Ifediba Yeze Binugwu na kono odogwu Eze Binugwu n'Onugbu na-ekene yo Ọgaranya mele liche Ilio kedu maka Chief Uchendu Nwankwo Nwajobi aka na-emebe building materials odogwu na ị ga-adị weke na-ebezanụ Chief MC Angos Managing Director Angos Oil and Gas Nigeria Limited mmiri kisi na Ekwulọbịa Agụata na-ekene m Chief Chikeze Kafọ odogwu na South Africa CEO Chicago Hotels and Suites Ekwulọbịa Agụata
eme ka njebe na South Africa na mkwudo odogwu obere nwetu n'ọbịa jeje mba Chief Eberezibe ya bi na South odogwu edu maka Chief Obi Obiora Obi King ofunkulanye kulobeja fozo na mobi Adamawa State odogwu bilio kanjebeza n'okuma dị na-ede mmiri ka wekwu n'odogwu Chief Nze Isaac Ebosi Chief Executive Zima Table Water mmiri anyị ga-atụju mbanụ mmiri bọpụrụ iche nọ odogwu bilio asị na ndụbụrụ ilụlọ onye ilo ga-ekpokwu ya odogwu bili kedu maka Chief Aloysius Okeke yes afọ juru nwanụ n'Ekwulọbịa Managing Director EMSO Pharmaceutical Abangwa odogwu n'izuru keme ike na ogu n'anya abụdị mma ogologo imi ya nụ odogwu ebete n'onugbu kenụrụ ya kene anyị wee kene mezanụ Chief Angus Ohagu Igwe Omeke back na Holland odogwu n'Igadio Chief Chukwu Jekwasi egwu Oloyi Isiagụ Oloyi na-ebetete oke na mochie na onugbu keneloyi n'ụmụcha na kiseje Chief Sunday Ezechukwu na onugbu keneloyi Obiakunie Chairman Executive Anchor Extra C Hotels and Suites ebe anyị na-ekporo ndụ ebe anyị na-ezu ike Ekwulọbịa ebetete ije egwu